ALUSI go Asaba. The promise I make do fast man, do less privilege man. That's not Gajaraka. Can't make it. You bring that Igbo. I'm a sorry. Kajaran do Madaka. My friend, what's that idea now? ALUSI go. Promise fulfill. Man losing the money from next year. From next year, what's on Mban. Hey! So for next year, that's really true. And the medicine, I'm going to look at the woman. You go to our hotel next year. What's his equal? You don't mind imagine them not out in our hotel. Akwa 12. You got them 18. Okuko go. I can get 40. Okay. ALUSI go Asaba. I was one of a America, but you're on a manual list. So I don't go that way next year. Can't you? I can watch a woman. I can get them. I don't want. Brook up and fine. And I'm beside I go to you and the mother said, I just book the phone. Oh, yeah, what I ever saw. It was the one they wanted and I took it up. And the animal cook was second and move. I know what's it up for. I believe what you come on. If I do, then you say, more apple. More na papa, na prago hapo na no. O de la lamo we a transformer in a kota sign. My friend and I went in and I said, when did I love him as a naturalist? When I opened the form and I love him as a naturalist. All I don't put an comment with the mother. The mother I like it. The mother I like it, the naturalist. I like it, the naturalist. You open up a series, I'm not sure. But what do you have a series of do not have shot? You put him for saying I'm maybe one bag of rice. ALUSI go. Wow. But 100,000. I'm taking out the book the rice.
ekwere m gị nkwa onye a bụ ezigbote enyi m na Facebook ọ na-acha ibe niile ntị o nwere ibe ntị na ọ na-acha mana o nwere ibe o mere n'ikpeazụ a na njima na onye a bụ ezigbote enyi ọ bụrụ mara n'iru kọmputa n'azụ ọ bụrụ ndị ga-asali otu gị n'iru gbọọ gị n'isi gbapụ na nzọ masị gị na-egbu onye mere ibu ọ na-eme ma n'iru na-eme ma n'azụ ọ ya wuturu friend she's a real friend and I'm grateful to have you as a friend ọ ga-adịghị na yara si m ji one bag na 100,000 ọ ga-nkwenye na nkwa ọ ga-adịghị na ndị a na-acha ibe niile m kwuru ọ ga-adịghị na nkwa amaka ga-eme onye achịrị mechukwu ọnụ ọ gwara apụ next year ije nwe manager ozie hotel ndapụrụ n'ọgwụ ma enu ma ana onye bịazie kwarịcha asị na eze obi adịghị ekezi ọgwụ na-akụzi aka na rum ọkọrọ atụ ofu nara ego ị na-akọtasị ọ ndomi ka a ga-ebu ya ezi onye ọzọ nke melody nke melody na-ekwe rice gị buftere melody rice melody buftere enyi nwoke nwa alama ọnụ ya buftere nwa alama one bag nke nke nwa alama Whichever. nke a na Nazi village awago m ike m Igbo odogwu alụsị ego Igbo karịsịa mara egbu onwe ọ chifu ka egwu ị ga-agba akịrị ọ ga-abịakwara gị ụsa ọ ga-adịrị gị na mma nwanne afọ mụlụ eze ị ga-ekene ndị bịa be ọ ga-adịrị fada mma ọ ga-adịcha fada mma Amaka ga-emere fa ndị a na-emebe a ga-emekwara fa by grace of God anyị jaghị afụkwa next year onye ọbụla na-enwetebe taa ka ọ dị arụ ọzọ sef a ga-akpacha moto ntara akọ na-apụkwa ka anyị ghara ịkọwakwa ife rum 12 o'clock biko ka anyị mekwa ife anyị na-eme ife mmarụ mmadụ ise taa ka ọ dị telling you otu aka ọ dị ngozi mma na-adị iche pass power TMF too much force otu aka ọ dị too much force